Bundi Mary n'ezie ụmụ Mary ka anyị sobe ya anyị sobe ya anyị sobe Mary ka anyị sobe mama ka anyị sobe Mary ka anyị sobe eze nwanyị ọ bụ na sobe nne dị nsọ ọ bụkwa nne dị ọrụ mma ọ bụ na sobe nne dị nsọ ihe niile ga-adị mma ka anyị sobe Mary maka na ọ hụrụ anyị n'anya ka anyị sobe Mary ọ bụkwa nne nke ụmụ ife ọ bụ na isobe nne dị nsọ ihe niile ga-adị mma ọ bụrụ na isobe nne Mary ihe siri ike ga-adị mfe ụmụ Mary bụ ndị Mary n'ezie ụmụ Mary ka anyị sobe ya asị ka anyị sobe ya ụmụ Mary bụ ndị Mary n'ezie ụmụ Mary bụ ndị Mary o nwere ajụjụ ngaji ụnụ ụmụ Mary o nwere ihe ngaji ụnụ onwenugo onye gbakwutere nne nke Jesu hapụrụ ka ọ gbara akala onwenugo onye gbakwutere nne nke Jesu hapụrụ ka ọ gbara akala anyị sobe nne dị nsọ Mary bụ nke anyị anyị were obi ndidi sobe nne dị nsọ Mary bụ nke anyị anyị were obi ndidi sobe nne dị nsọ Mary bụ nke anyị Chinchi gwara ụmụ ya ihe dị ọkụ ga-achụ oyi onye ndidi nwanne m ọ na-eri n'azụ ukpo onye jide nne dị nsọ ihe siri ike ga-adị mfe onye jide nne Mary ihe siri ike ga-adị nlo achala ugo nwanyị ịbụ na ahịa onye mara ọzụrụ ijele nwanyị bụrụ ahịa onye mara ọzụrụ Mary bụ ndị Mary n'ezie ụmụ Mary bụ ka anyị sobe ya asị ka anyị sobe ya ka anyị jaa ya mma ka anyị sobe ya ụmụ Mary bụ ndị Mary n'ezie ụmụ Mary bụ ndị Mary Ave Maria n'akwụkwọ nke Genesis isi nke 3 na amaokwu nke 15 osebe ụwa ṅụrụ iyi wee sị na ya ga-etinye iro n'etiti ekwensu na nwanyị na ya ga-etinye agha pụtara ife n'etiti ekwensu na nwanyị tinyekwazi agha n'etiti mkpụrụ ekwensu na mkpụrụ nwanyị agwọ ga-atụ nwanyị n'ụkwụ mana ọ ga-eji ụkwụ wee zọpụ ya agwọ isi ya mere n'akwụkwọ Mkpughe isi nke 12 amaokwu nke 17 iwe juru anụ ndọgbu ahụ a na-akpọ dragon afọ nke na o bidoro wee na-achụgharị nwaanyị na mkpụrụ ya agha dị n'etiti ụmụ ife na ụmụ ọchịchịrị metụ mmadụ ịtọ maọbụ anọ aka jụọ ya nwanne m ịbụ nwa nke ife ka ịbụ nwa nke ọchịchị emeelu m ala ma ọ dị mma ma ọ dị njọ ụmụ ife bụ ndị Mary n'aha Jizọs amen Mary, anyị sobe
Rosary unu chiri chaplet ikpebe ndị Legion niile unu jisi ike n'ekpere ndị Confraternity unu ada na mba n'ekpere ndị Mary League unu jisi ike n'agha ekpere ndị Maria Movement unu jisi ike n'agha ekpere ndị nne enyemaka ebebe isi n'ike n'ekpere nọ ndị Blue Army jiri scapular meru uwe ndị medal ọrụ ebube jiri nu medal meru uwe ndị ụmụ ife niile ka anyị jiri Mary nyaba isi ndị otu nne dị nsọ niile ka anyị jiri Mary mebe ọnụ anyị sobe nne dị nsọ ihere agaghị eme anyị anyị sobe nne Mary ihere agaghị eme anyị o sobe ya n'ezie ụmụ Mary ka anyị sobe ya ka anyị jaa ya mma ọ bụkwa nne ọrụ niile ọ bụkwa nne nke ụmụ ife ọ bụkwa nne njem ọnụ ọ bụ nne ji anyị si ezie